Akwụkwọ mbụ nke Samuel, isi nke 10. Samuel wee were karama mmanụ wụkwasị ya n'isi ya, sụtụ ya ọnụ sị, "Ọ bụghị na Jehova etewo gị mmanụ ịbụ onye ndu ihe nketa ya? Mgbe ị siri n'ebe m nọ laa taa, ị ga-ahụtakwa ndị ikom abụọ n'akụkụ ili Rechel n'oke ala Benjamin na Zeza. Ha ga-asịkwa gị, achọtawo nne ịnyịnya ibu nke i jere ịchọ. Ma lee, nna gị ahapụwo okwu nne ịnyịnya ibu ya. Ọ na-echegbukwa onwe ya banyere unu sị, gịnị ka m ga-eme ịchọta nwa m? Ị ga-esikwa n'ebe ahụ gabiga n'ihu bịa ruo osisi terebinti nke Tabọ. Ma ndị ikom atọ ndị na-arịgokwuru Chineke ruo Betel ga-ahụta gị n'ebe ahụ. Otu onye na-ebu ụmụ ewu atọ, otu onye na-ebu ogbe achịcha atọ, otu onye na-ebukwa karama akpụkpọ mmanya vaịn. Ha ga-ajụkwa gị ajụjụ banyere udo gị. Wee nye gị ogbe achịcha abụọ, ị ga-anarakwa ha n'aka ha. Emesịa, ị ga-abịaru ugwu nta Chineke, ebe nguzo ndị agha ndị Filistia dị. Ọ ga-erukwa mgbe ị bịara n'ebe ahụ ruo obodo ahụ, na ị ga-ezute ụsụ ndị amụma ndị si n'ebe dị elu ahụ na-arịda. Une na egwu otiti na ọja na ụbọ akwara dịkwa n'ihu ha. Ndị ahụ ga na-ebukwa amụma. Mee mmụọ nke Jehova ga-adakwasị gị n'ike. Ị ga-esorokwa ha buo amụma. Ị ga-agbanwekwa ghọọ nwoke ọzọ. Ọ ga-erukwa mgbe ihe ịrịba ama ndị a bịaruru gị ahụ, gị mere onwe gị dịka aka gị si chọta, n'ihi na Chineke nọnyere gị. Ị ga-ebukwa ụzọ rịdaruo Gilgal, ma lee, mụ onwe m na-arịdakwute gị isuru àjà nsure ọkụ na ịchụ ihe àjà nke àjà udo. Ụbọchị 7 ka ị ga na-eche ruo mgbe m ga-abịakwute gị, mee ka ị mara ihe ị ga-eme." O ruo mgbe ọ chigharịrị azụ ya isi n'ebe Samuel nọ laa, na Chineke gbanwere ya obi ya ọzọ. Ihe ịrịba ama ndị a niile wee ree n'ụbọchị ahụ. Ha wee bịaruo ebe ahụ, ruo ugwu nta ahụ, ma lee, ụsụ ndị amụma zutere ya. Mmụọ nke Chineke wee dakwasị ya n'ike, wee buo amụma n'etiti ha. O ruo mgbe ndị niile ndị maara ya na mgbe agha hụrụ, ma lee, ọ na-eso ndị amụma buo amụma. Ndị ahụ wee sịrịta onwe ha, "Gịnị bụ nke mere nwa Kish? Sọl ọ dịkwa n'etiti ndị amụma?" Otu nwoke nke sitere n'ebe ahụ wee zaa sị, "Onye bụkwa nna ha? N'ihi na ọ ghọrọ ilu bụ okwu a, Sọl ọ dịkwa n'etiti ụmụ ndị amụma?" O wee bubie amụma bịa ruo ebe dị elu ahụ. Nwanne nna Sọl wee sị ya na nwa okorobịa ya, "Olee ebe unu jere?" Ọ sị, "Ịchọ nne ịnyịnya ibu anyị wee hụ na ọ dịghị ebe ọbụla ha dị. Anyị wee bịakwute Samuel." Nwanne nna Sọl wee sị, "Biko gosi m ihe Samuel siri unu." Sọl wee sị nwanne nna ya, "O gosiri anyị nke ọma na ọ achọtawo nne ịnyịnya ibu, ma o gosighị ya okwu alaeze ahụ nke Samuel kwuru." Samuel wee kpọkọta ndị Izrel bịakwute Jehova ruo Mispa. O wee sị ụmụ Izrel, "Otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, mụ onwe m mere ka Izrel si n'Ijipt rigota m, wee napụta unu n'aka ndị Ijipt, n'aka alaeze niile nke na-emegbu unu. Ma unu onwe unu ajụwo Chineke unu taa, onye ya onwe ya na-azọpụta unu n'aka ihe ọjọọ unu niile na mkpagbu niile unu. Unu wee sị ya, mba, kama meere anyị eze. Ma ugbu a, guzo n'onwe unu n'ihu Jehova n'ebo niile unu na n'ụsụ niile nke unu ndị ikom abụọ na ọga iri unu." Samuel wee mee ka ebo Izrel niile bịaruo nso. Nza wee maa ebo Benjamin. O wee mee ka ebo Benjamin bịaruo nso n'agbụrụ niile ha. Nza wee maa agbụrụ Matri. Nza wee maa Sọl nwa Kish. Ha wee chọọ ya ma ha achọtaghị ya. Ha wee jụkwa Jehova ase ọzọ sị, "Ọ kabeghị ebe a bụ nwoke ahụ?" Jehova wee sị, "Lee, onye ahụ ezowo onwe ya n'etiti ihe." Ha wee gbaa ọsọ si n'ebe ahụ kuru ya. O wee guzo onwe ya n'etiti ndị Izrel, ma ọ dị ogologo karịa onye ọbụla n'ime ndị Izrel site n'ubu ya wee ruo elu isi ya. Samuel wee sị ndị Izrel niile, "Unu ahụwo onye ahụ nke Jehova họpụtaworo, na ọ dịghị onye dịka ya n'etiti ndị Izrel niile." Ndị Izrel niile wee tie mkpu sị, "Ka eze anyị dị ndụ." Samuel wee gwa ndị Izrel ikpe alaeze ahụ, deekwa ya n'akwụkwọ, dọba ya n'ihu Jehova. Samuel wee zilaga ndị Izrel niile, nwoke ọbụla n'ụlọ ya. Sọl wee lakwa n'ụlọ ya ruo Gibea. Ndị bụ dimkpa ndị Chineke metụrụ obi ha aka wee jeso ya. Ma ụfọdụ ndị jọgburu onwe ha sịrị, "Onye ọ ga-esi aṅaa zọpụta anyị?" Ha wee lelie ya, ha enwetaghịkwara ya onyinye ịnata ihe ọma.
o wee dị ka onye ntị chiri.